Nne, ndeewo. Ndewo. Achọrọ m isi gị nnọọ. O nwere ife anyị chọrọ ime taa. Anyị chọrọ ịkọwa maka ihe anyị na-afụ na eserese a na foto a. Ọ dị mma? Ee, ọ dị mma. Anyị bido. Anyị ga-ebido kịta. Ihe m chọrọ ka i bugodo ụzọ kwuo bụ aha ebe a. Ile anya na foto a kịta, kee ife a na-akpọ ebe a, ịma ya? Ụlọ ezumike. Ezumike. Ụlọ ezumike. Ọ dị mma. Ngwala ya n'ụlọ ezumike a ọfụma. Ọtụtụ ihe ka anyị na-afụ n'ụlọ ezumike a, mana achọrọ m ịma kedu ndị ị ga-akpọ nwa afa ha? Ụzọ. Okay, afọ m ụzọ. Afọ m ụzọ. Afọ m igwe onyonyo. Afọ m foto. Afọ m elekere. Afọ m oche. Afọ m tebụl. Afọ m ala. Okay, ịgbalịala, ịfụrụ ala. Ihe niile anyị fụcha dị mma. Ihe eji oche eme, ma ihe mmadụ nwere ike iji oche a dị kịta, ka ife mmadụ nwere ike iji ya wee mee. Nọdụ ala. Eji ya anọdụ ala, ngwakwa oyo so ya. Eji ya anọdụ ala. Ikwutere ya, ọ dị mma. Kekwanụ maka igwe onyonyo. Ịma ife nwere ike iji igwe onyonyo mee? Okay, ịma ya na bekee mana ịma ya n'Igbo. Ama m na bekee. Ngwa, gwa m ya na bekee. They use it to watch anything. Okay, dịka cartoon na mmemme dị iche iche. Ngwa ka anyị kwuo ya, anyị ji igwe onyonyo ekiri mmemme dị iche iche. Anyị ji igwe onyonyo ekiri mmemme dị iche iche. N'ime aka gị. Iji ya. Anyị ji igwe onyonyo ekiri mmemme dị iche iche. Anyị ji igwe onyonyo ekiri mmemme dị iche iche. Ọ dị mma, ọ dị mma. Kekwanụ maka tebụl. Anyị ji tebụl na-eri nri. Anyị ji tebụl eri nri. Ya bụ na onye ọbụla bute nri ha edekwasa ya n'elu tebụl. Ngwa ka anyị kwuo ya na ka isi otu a kụzie ya. Anyị na-edebe ihe n'elu tebụl. Anyị na-edebe ihe n'elu tebụl. Ihe dịka nri. Mmiri ọṅụṅụ ọkwa ya. Mmiri ọṅụṅụ. Ihe i kwuru bụ ihe dị mma, ikwutere ya. Anyị nwere ike ibute nri, ọ bụrụ na ọ na tebụl nke eji eri nri a na-akpọ dining tebụl. Edebe nri na ya, edebe mmiri ọṅụṅụ na ya, maọbụ mmanya mmadụ chọrọ ịṅụ ọkwa ya. Ikwutere ya, ihe i kwuru dị mma. Ngwa, anyị ga-ekwuzi maka ụzọ kịta. Kedu ọrụ ụzọ na-arụ n'ụlọ ọbụla? Ụzọ na-arụ ịbata n'ime ụlọ. Ọ na-enyere anyị aka. Ọ na-enyere anyị aka ịbata n'ime ụlọ. Maọbụ gịnị? Maọbụ ịpụ n'ime n'ezi. Maọbụ ịpụ n'ezi. Ụzọ na-enyere anyị aka ịbata n'ime ụlọ maọbụ gịnị? Ịpụ n'ezi. Ọ bụrụ na ị chọrọ isi n'ime ụlọ pụgazie n'ezi, ọzi n'ụzọ ahụ ka ị ga-esi n'okpuru ala. Mba. Ị ga-esi n'okpuru ala wee pụọ n'ụzọ. Mba. Ọ n'ụzọ ka ị ga-esi apụ, ọkwa ya? Ọrụ ụzọ na-arụ. Ngwa, ọ bụrụ na mmadụ kwụrụ ọtọ, ka ebe onye ahụ ga-akwụ. Ọ bụrụ na ị kwụrụ ọtọ kịta, ị nọ n'ime ụlọ ezumike a kịta kwụrụ ọtọ, ebe ka ị kwesịrị ikwu? Eche m ị kwesịrị ikwu n'elu oche. Mba. Mmadụ na-akwụ n'elu oche? Mba. Ọ dị mma ikwu n'elu oche? Mba. Ka ebe mmadụ kwesịrị ikwu? Mmadụ kwesịrị ikwu n'ala. Mmadụ kwesịrị ikwu n'ala ma ọ bụrụ na o nwee ife ọ chọrọ ime, o nwee ife ọ chọrọ ịga weta, ma ọ bụ na o nwee ihe ọ chọrọ ịkwụ ọtọ wee mee. Ọkwa ịghọta? Kedu ihe ị na-afụ n'elu elu? O nwere ihe nọ n'elu elu n'ahụ aja ebe ahụ n'elu. Elekere. Ọ bụ elekere. Ikwubugo ya mbụ eziokwu. Ka ihe eji elekere eme? Anyị ji elekere ama ihe na-akụ. Anyị ji elekere ama ihe na-akụ. Iji ama ihe na-akụ. Asị kịta na 3 o'clock n'asụsụ bekee, ka ihe a ga-akpọ 3 o'clock n'asụsụ Igbo? Elekere 3. Iji ya
3 o'clock ga-abụ Elekere atọ. Ị kwutere ya, kpọrọ onwe gị aka. Ịma ka esi ekwu maka ụlọ ezumike n'asụsụ Igbo. Ngwa, ihe ọzọ anyị ga-eme kịta bụ anyị chọrọ ịma, ị chọrọ ka ndị mmadụ bata mụọ Igbo? Ọ bụrụ na ị chọrọ ịmụ Igbo, anyị chọrọ ka unu bata na Kids Igbo Academy, ebe afọ ka anyị na-akụziri ụmụaka asụsụ Igbo. Ị ga-efu na ha ga-eji nwayọọ nwayọọ mụtazie ka esi ekwu ọtụtụ mkpụrụ okwu na ọtụtụ ahịrịokwu dị iche iche ga-emezi ka Igbo ha na-ama mma na-abawanye ụba. Ngwanụ, anyị ga-ahụ unu ụbọchị ọzọ. Kọdị.